bụrụ na ị gụrụ akwụkwọ o nwere ihe bụ na Naịjirịa. Ihe dị mkpa bụ na ịzụtara ya n'ụlọ akwụkwọ nke o nwere ike mmalụ ede na-asụ na ahịa maọbụ aka ọrụ ọ na-amụ. Ọ bụ izu nwa gị n'akwụkwọ ya bụ mahadum ka ọ bụ izu nwa gị ka o jee mụọ ọrụ aka? Kedu nke ị chere na ndị mmadụ ga-ahọrọ? Sonyere anyị ka ị mara ụsa ndị mmadụ ga-ewere na ya bụ isiokwu. Ndeewo nne. Ndeewo nwa m. Biko o nwere ajụjụ ga-amasị m ịjụ gị. Ya bụ ajụjụ bụ ka imi na ọnụ si dịrị obodo anyị bụ Naịjirịa ugbu a, ọ ga-amasị gị ịzụ nwa gị na mahadum ma ọ bụ na ọ gụcha sekọndịrị skuul, ka ọ bụ ọ gụcha sekọndịrị skuul ịzụọ ya ka o jee mụọ aka ọrụ maọbụ jee mụọ ka esi azụ ahịa? Kedu nke bụ uche gị? Kedu nke ị ga-eme? Ihe bụ uche m kịta a dịka uche m si wee dị, nwa m jechaa sekọndịrị skuul maka ka Naịjirịa si wee dị kịta. Ọ bụrụ na ị gụrụ akwụkwọ o nwere ihe bụ na Naịjirịa. So achọrọ m nwa m jechaa sekọndịrị skuul o jee mahadum jee gụta akwụkwọ ọfụma, so that ndị bịa na-asụkwa oyibo ya soro ha na-asụ na-asụ oyibo. So ọ ma uche nke m achọrọ m ka nwa m jeela m yunivesiti gụta ya. Opinion m ka m na-ebu n'uche nke m. Ọ bụkwa na ọ na-eje skuul ahụ nwekwa taịm ijekwa jee mụọ aka ọrụ, n'ihi na aka ọrụ dị mma. Dịka otu amụnwa nọ, amụrụ m aka ọrụ bifo ewe ihe a. Amụ m seamstress, ama m akwa ka ọtụtụ ụmụ ọrụ. So ọ bụkwa na ofere dị ya nwee mụkwa ọrụ, nsogbu adịrọ. Mana ihe m dị ka m mkpa bụ ya jeela m akwụkwọ. Daalụ imeela nne. Ndeewo. Ọ dị mma, enwere ajụjụ ga-amasị m ịjụ gị. Dị njikere? Adị m njikere. Ya bụ ajụjụ bụ ka imi na ọnụ si dị obodo anyị bụ Naịjirịa ugbu a, ị ga-ahọrọ ịzụ nwa gị na ụlọ akwụkwọ ya bụ mahadum, ka ị ga-ahọrọ ọ gụchaa sekọndịrị skuul itinye ya n'ebe ọ ga-amụ ọrụ maọbụ ebe ọ ga-amụ azụmahịa? Kedu nke ị ga-ewe? Ka imi na ọnụ si wee dị obodo anyị bụ Naịjirịa kịta, ọ ga-amasịkwa m ma ọ bụ na nzụcha nwa m n'ụlọ akwụkwọ dị elu, ya nke a na-akpọ mahadum, tupu o jee mụwa ọrụ, ka ọ ga-abụ ka aka nwa ike wee sie ya ike. Ọ dị mma. Kedu ebe gụnwa nọ? Ọ bụ ọrụ oyibo ka ị na-arụ ka ọ bụ ahịa ka ị na-azụ? Ana m arụ ọrụ oyibo. Kedụkwana ihe mere iji wee kwuo na nwa gị gụchaa mahadum o jee mụwa ọrụ? Ihe a emebibe mgbe m gụchara nke m. Enwetara m ọrụ ọsịsọ, achọghị m ọrụ, mana kịtazi ụmụaka ga-agụcha akwụkwọ ha enweghị ọrụ ha na-arụ. Onye a mee njisi na ọ ga-agụcha mahadum, ọ gụchazịa mahadum ka aka wee nwee ike sie ya ike, ka o nwetazi ihe o ruzie ebe ahụ ọ ga-amụ ọrụ, ka aka nwee ike sie ya ike. Ndeewo. Ọ dị mma, daalụ. Biko na ị ga-ahọrọ ịzụ nwa gị na mahadum ma ọ bụ họrọ itinye nwa gị ka o jee mụọ aka ọrụ maọbụ ka o jee mụọ ka esi eme azụmahịa? Kedu nke ị ga-ewere? Ịzụ nwatakịrị bụ site na ihe ị chọpụtara onyinye nwa gị nwere. Ọ bụrụ na o nwere onyinye ịlụ aka ọrụ ma onyinye ịzụ afịa, ihe dị mkpa bụ na ịzụtara ya n'ụlọ akwụkwọ nke o nwere ike mmalụ ede na-asụ na ahịa maọbụ aka ọrụ ọ na-amụ. Ọ ihe ndị na ya ọ anaghị edinye mmadụ n'ike si ya gawa akwụkwọ ma ya jee mụọ aka ọrụ. Ị ga-ahọrọ ịzụ nwa gị na mahadum ka ọ bụ itinye ya n'ọrụ ma ọ bụ na ọ gụchaa ụlọ akwụkwọ sekọndịrị? Ga-ahọrọ ịzụ ya na mahadum maka na ọ dị mkpa nwatakịrị inwe amamihe tupu o wee nwee ike mụta ọrụ aka. Ọ dị mma. Kedu ebe nke gị nwa nọ ugbu a? Ọ bụ ọrụ oyibo ka ị na-arụ ka ọ bụ azụmahịa ka ị na-eme? Anọ m ọrụ oyibo. Kedụkwana ihe mere iji wee họrọ nwa gị gụchaa akwụkwọ o jee mụọ ọrụ oyibo, o jee mụọ azụmahịa? Maka na ọ bụrụ ịzụ ahịa, ekwuru m ịmụ ọrụ aka, mana ọ ka mma ka nwa m gagodo mahadum ka o wee nweta ọrụ oyibo. Maka na anyị maara dịka imi na ọnụ si wee dị obodo a, ọ bụrụ na ikwudo naanị na ọrụ oyibo, ịhụ na o nwere ike ịma nwecha ihe ị ga-eji zụkwa ndị ọzọ. Mana ị na-arụkwa ọrụ oyibo, o nwekwa ohere ịmụkwa ọrụ aka bịakwa, ọ kachasị dịka mgbe oge ezumike, i were arụkwa ọrụ aka wee nwee ike dozie ezinụlọ gị ọfụma.
ọ dị mma, jiri ya na-enyere onwe gị aka. Nne, daalụ. Daalụ nne. Ndewo. Ga-ahọrọ ịzụ nwa gị na mahadum ka ị ga-ahọrọ itinye aka o jee mụọ ọrụ aka ọ ga na-arụ? Kedu nke ị were? Ndị be anyị, ọ dị mma. N'uche m ga-ahọrọ ka nwa m gaa mahadum. Ọ bụrụ na ọ gachazịa mahadum, o nwezi ike imebi ihe ọzọ. Ọ dị mma. Kedu nke gị nwa na-eme? Ọ bụ ọrụ oyibo ka ị na-arụ ka ọ bụ azụmahịa ka ị na-azụ? Ana m arụ ọrụ oyibo, werekwazịa nke a na-akpọ ọrụ aka wee na-enyere onwe m aka. Dịka ụbọchị si wee dị n'ụbọchị taa, na anaghị akwụ otu ebe ekiri mmọnwụ. Ndewo. Ọ dị mma. Daalụ.